Bịara bụ ife aka. Gịnị ma o ji bụrụ sọsọ mụ na anyị nọ n'ebe a na-eli nne kịta? Maka onye ọbụla echekwa nri, so anyị na-abụ. Kedu ka o si wee bụrụ na ọkịta mụ achọ ili nri ka ngwa ji wee bịa chọọ ili nri? Mpa ọ ka o si dapụta. O si dapụta gịnị? Onwe ife na-adapụtali na mberede. Kevin na-enelu m anya ka onye ezi ya ji egbuwe mmadụ. Mpa asị m ka njikere gị. Ama m na ichego maka onye ya eme onye osote gị n'ibe a n'ọchịchị. Onye osote? Ọ bụ eziokwu. Akụme chere ọdụ maka ya nja nja. Ọ bụ eziokwu. Onye ibu n'uche. Onye? Mụnụ. Ngị? Ọ bụla ọgwụ n'ole. Chelu, iche na ndọrọndọrọ ọchịchị bụ afịa n'azụ n'ezinụlọ. Ọ bụ godu na afịa n'azụ n'ezinụlọ. Wee bụ na iwu bụ na m ga-achọta onye osote. Iche na ọ ga-abụ ngwa. Ka ị bịa welu mpụ na awọ mebielu m ọchịchị. Adeniyi. Arụ afọrọ ozugbo dị anya anyị na-ene m. Adeniyi. Ụsọ ekwentị mpa ga-amapụ mmadụ obi mgbe ọbụla ọ kwụ n'ụlọ. Ka chọrọ ọ ga-anọ n'ime ụlọ. Mkpatụ ego akwụnyela ego. Akwụnyela ego ole? Ozi mpa. Gịnị jiri mezie? Nye m ekwentị ahụ. Achọrọ m inye ya mpa. Nye m ekwentị becha ka njaka m ya. Nye m. Eziokwu. Tụbatara. Iwe bụ na ị ga-agụpụta ozi a ka mma ncha niile nụ ya. Ị maka mma anyị si eme, ụdị iji ntị anụ ego. Kpee kpegwere ka mkpa ghara ịma na oge gwara mma anyị maka ọ marụkwa oge ịnị gị na ndụ. Ị mara nnọọ ka esi agbanarịrị okwu na ụka. Ọ dị ka m ga-eburu ụzọ gwa mpa tupu ọ chọpụta. Ọ kakwara gị mma na ịkwara ire gị nga. Maka na ụmụ ike mpa mama na oge gwara mma. Mama ngwakwa mpa na oge nwa gwara ya. Inwe ike ịtụkwasị m obi n'ụdịrị ọnọdụ a. Anọ m na jiwa dị mma, lawa dị mma. Obi m na-agwa ngwa mpa ahụ. Obi ga na-agwa gị gwa mpa ga-etinye gị na nnukwute nsogbu. Onye fọ ekwentị m? Papa, ọ ga-anọ n'ime ụlọ gị. Mma nara nye mgbe m na-egwupụta mkpatụ ego. Ị na-agụpụta mkpatụ ego m? Ka m wetagoro ekwentị m. Ị ga-eme gị ihe n'ụlọ. Ire gị na-akọ ọkọ. Nọ ka isi emechinata ọnụ. Adambieri kele ekwentị. Ikuku ekugonu. Anyị afụgo ike ọkụkọ. A na-ekwu maka ekwentị m, ị na-ekwu maka ike ọgụ, kefe gbasafa na abụ. Gịnị ga-ejikọ ha na abụ? Ebe ị na-asịrị m asị n'ime ụlọ a.
ego gwara m na ị nwere na-agba akụ gị abụghị ego ha zitere n'ekwentị a ọ karịa ka ọ bụ nke bụ na-ezo m ihe n'ime ụlọ a nekwa ihe a bụ ego m mefuru ebe m na-eti mkpu gbasara ndọrọndọrọ ọchịchị gị i were ha nye ego n'ọgbakọ gị inyekwa m ego m were m. Adambiri ife ide n'akwụkwọ a n'ife dị na mgbịlịgba ọgbakọ m bụ ofunu ife anyị na-amadọrọkwanụ mmanwụ eme ihe dị mma n'ụwa mụ a na-ata na-abụ gị n'obi gị ọ na-ata na-abụ m n'anya ọkwa ya pụgadị m n'ụzọ biko Maazị Leonard taji aka asị m ka m kene maka nkwado niile na-akwadoro m ife gbasara ndọrọndọrọ ma ọ na-asọ m jisi ike kịta ka aka bido bịa gbolube ego n'ọba akụ ụlọ achịcha anyị maka otu ọ dị ka ugo ebego na mgbagbo ị ga na-ewere ego na-akpa ụlọ ọrụ anyị asị m na aka akwụsịrị agwa akwọ na-ajụ ma emesi gị elele kịta ka ego dị ya n'ịkpa kịta ka anyị ga-ebido dọrọba ego maka ife fọdụ ụnụ mụ nwekwa nchekwube na ego fọ n'ọba ụlọakụ anyị ga-ebunwu ife fọ na ndọrọndọrọ na mgbagharị na ife ndị ọzọ. ụjọ na-atụkwana m bụ maka na ọ bụ na ị gaa n'iru na-ewere ego otu isi ewere ego ọ ga-emego na ụlọ ọrụ anyị aka afọ n'ala. Ihe butere m ebe awa na asị nka m bịa gwa gị na onwezi ego ọzọ anyị nwere ego anyị nwere na-agwụla ego anyị ga na-eji na-alụ ọrụ na ego anyị ga na-eji na-akwụ ndị ọrụ anyị ụgwọ. Maazị Leonard obiọma na ejiji jisi obi gị ike onye isi otu ndọrọndọrọ anyị ekwela m nkwa na ọ ga-enyeghachi m pasentị 50 n'ego ọbụla mmefu ihe gbasara ndọrọndọrọ ya bụ ozugbo enye m ego a were akwụchi ụlọ n'ụlọ ọchịchị anyị. Nsogbu anụ mma abịa na ka m laghachi azụ n'ụlọ ọrụ. Jisi ike ebe bụzi akwa niile eje akwa m zụrụ ndị otu ụmụ nwanyị ịgwazi m n'ime ego ọgụ maka na ịchọ ka mpa mmeri na ndọrọndọrọ ọchịchị lee ọba oriri na-etufusi ego gị ebe anyị eme ngwuruwuru mpa emerie ha ka ebe nke a ga-esi nwe isi ebe na ndị nhọpụta ọchịchị dị n'aka ọchịchị debe niile iwu kakwa nkụ lee enwere mmadụ n'ime ebe ahụ onye nye ya aka hazie akwa adịgboroja eji weta akwụkwọ mana ihe mere bụ na eyi wetakwa obere ihe ọ ga-eri ego ka nsịkwanụ ọkwado obi na kamera na-akpa nkata ka ọ gịnị emeka ihe ọ bụla ị na-eme nke ego anaghị ebu ụzọ maka ike ọnụ ka isi ekuzi otu a ngwa ka njikere gị ego one ka ịtụfugo na ị na-egoro ndị otu ụmụ nwaanyị akwa n'eziokwu ma ihe mere anyị ga-etinye anya n'okwu ekwu nkịta hapụ akwa ije na ama ma imeri ihe a gị na-ahazi onwe gị na-eji ebuli ụmụ nwaanyị ebe ka ha nọ
Mazda. Che ka ụlọ ọchịchị anyị si aga? Na Igbo Soup. Ụlọ ọrụ anyị na ọfụma. Maka gị? Ihe bụ akwụkwọ ego anyị. Dị na kibara ya gị fụ. Nna, kọwara m ife ebe nsogbu dị. Ama m atapịa ife ahụ na-edobe ebe a. Na gwa bụ mana ndị baịs na agbachakwana egwu ala n'obu. Nke bụ eziokwu bụ na ụlọ ọrụ anyị tara afọ. N'ihi ego niile ewere iji wee na-akwado ndọrọndọrọ ọchịchị gị. Ka mara gị na ebe a na-ekwu okwu na nna gwa anyị enwezi ego anyị ji akwụ ndị ọrụ anyị ụgwọ. Ndị be anyị sịkwa ma afro ka eme ka ife ga-eme bụ a ga-enye chụọ ụfọdụ ndị mmadụ n'ọrụ. Eziokwu ụbọchị ikpeazụ m bere ebe ahụ afọ m ndị mmadụ kwụsị n'ilo kwụsị onwere ife na-eme ọfa mesịa fa bịa akwafu jee chọọ chụsisi afa. Ịbụkwa n'ebe ahụ kwanụ ụfọdụ n'ime ha bụ ndị na-ere ahịa, ụfọdụ abụrụ ndị na-anya ụgbọala, ndị ọzọ abụrụzi ndị ọrụ ụbọchị. Ọrụ ụbọchị kwa kedu nke bụ ọrụ ụbọchị? Ndị mmadụ na ọrụ fa ọrụsịa a na-arụ ọrụ ụbọchị ewere ego na-enyefa. Nwoke m gee ntị, ife abụrụkwanụ ụlọ ọrụ gọọmenti, ife abụọ na achịcha ofu onye nwe jee ka ịchụsịsịa ndị a. Anụgo m ife kwuru ịma na aga ama gba gị ugwu mana wefunye m chọkwa ka ị mara wee marakwa na o metụkwa isi o metụ anya otisikwu ị ga-eme sọsọ ịchụsịsị afa anyị amarụfụ na ego anyị ji eme efele awere. Alo, onye? Onye isi. Mbịa ozugbo. Diana. Gịnị mere na akụme nwetara mgbịlịgba gosi na izitegoro m ego nsị gị zite? Iwe wela gị nna m ukwu. Maazị Linus gwara m akwụnyela ego a. Onye bụ Maazị Linus? Ọmụnwa nye ya ọlụ ka ọ Maazị Linus nye ya ọlụ? Onye nwe ụlọ achịcha nwa ọ bụrụ ụlọ achịcha m? Kedu ife ji werapụ ife ngwa anyị na-emefe Linus gwale? Dịka nsikwu iwe ga-adị n'ọkụ. Ego anyị nwere ebe a bụ maka iji zụta ngwa iji arụ ọrụ. Nke a pụtazi gịnị? Agaghị eji ya eme ihe ọzọ. Nye maka ị na-agwa m ngwa gee ntị were onwe ike onye na-enwerọzi ọrụ achụgo m n'ọrụ kịta ị nụrụ ya? Kedu ụdị ịka anya dị ife a? Nye ya ọrụ mmadụ na-ezuzu ya lee? Kedu ụdị ife dị ife a? Onye gị na-akpazi n'ekwentị? Ọ bụrụ galafia nwatakịrị a Diana nwa nke a nyere ọrụ bụ bọdụ akwụkwọ. Ego nsị ya zitere m ọsọ na omezite rapụ ife gwara na-eme ife Linus gwara ya. Ọ bụ ya ka nsị ka mbịa leta n'ugwu. Ịma na ịgbasa ozi ya na-eme ka ndọrọndọrọ ọchịchị gị na redio anyị akwụbeghị ụgwọ ya. Ife abịazi bịa dịka ọ na ọ bụrụzi ọchịchị onye isi lokal gọọmenti ka m na-azụ. Bịa dịzi aka ọchịchị onye isi ana ka m na-azụ. Kedụ nnọọ nsogbu si aka ndị nsogbu si aka ekpe. Ma gị kedụ ife dị ife? Ike agwụgwọkwanụ. Anyị ga-achọ na ego kwụọ n'ụgwọ ya. Mpa, ama m na ụta ka okwe ga-agba mana biko na ị ga-ejiri ya nwayọọ iribe dị n'ike mgbe ụtụtụ. Anọghọrọ m ya ọnọdụ a kamgbe na-eji m maka anọghọrọ m ụkwụ agbaala mana akpọrọ otu nke mpa ha o nwere nke aka gburu. Kedu ihe?
ya maazị Linus ogini. Ọ na-ebute m isi ka ụdị ozi ya. Mmadụ isii tụfuru ndụ ha ebe nile lapụtara n'ụlọ ọrụ n'ihi nke emechie n'ụlọ ọrụ gị. Gịnị? Emechie n'ụlọ achịcha m? Ka ihe na-eme? Mpa, a kagburu ndị otu ndọrọndọrọ ọchịchị unu n'ihi wuruwuru. Aka ji Obinna na ụmụ nwoke ndị ọzọ. Kezi ihe Obinna ga-eme?